Even the man again taking a moon like I can't quell on Quasimon and Mabiaqua Zaweku. Yes, Omoloku Talabun Charity on them. A couple of events made yesterday morning between after the death of our brother Ifeanyi Ubah. There's a lot of situations, there's a lot of comments going on social media. For now, let me talk to everybody. Can we get the simple truth on what on there before I dive into what I have to say? Go on any video go and follow the post of his death. Comment here, like here, any negative comment in the message. Malana in 70 years to come or in 100 years to come, 99% of us not here will not be here again. 99% of I need not here go message go everything and they comment to them mom and they encourage ya. 99% of us in coming 100 years will not be here. So bikonu you comment here and comment at that post regarding on your bonamelia. You comment here and come because a lot of mockeries went on that yesterday. A lot of, especially from our Igbo people. Onwelende jinya bi henya we go see their true character. Onwelende ji we go squan their hatred hangwell ebe mmado onye ozono. Ndị ji we go squan indeed this is who they are. They don't even value human lives anymore. I just want you to try dive in eventually dive keta. Bikono. Able a young boy in a tonite. Be very, very careful. Kide jino no gikutelo nwoge abamono. Be very, very careful. Kumogegali tonite echi we uba alo ihana maroko su ebido. Because the worst thing in ebu madu no wabu ihe ji aka gi we bido lo onwege. And the worst problem madu wiki solve no wabu problem ona maro mboji we create ya on his or her own. Now let me tell you one thing. Video post to one night okay be Ifeanyi Ubah one yesterday. A lot of people knew so many things about it. Now let me tell you mana because mande na ase no nka no no bo nkozo mana so adiro. But most times gekwa ntị ka ngwa gị the truth na. Inyoro onye obona nwolo no wa no na nwero one or two people ye kwuli ihe ọma n'isi. Enwero somebody no wa kita na ihe enwe one or two thing mmadụ kwuli ihe ọjọọ n'isi. Because even go on here now, I believe now most of us and we go on buy in one way or the other that is related to us in one way or the other. How will you feel if that person has been good to you? Onye ezi, but I say na onye anwa jikwa we meme nka, onye anwa jikwa we meme nka ọzọ. How will you feel about it? Will you feel good or will you feel bad? I have a lot of comments on social media and I felt bad, including this morning. So human being one, especially Ndi Igbo, have lost the consciousness of being remorseful or even have the mind of let us mourn with those that mourn and celebrate with those that celebrate. That kind of conscience no one. All the very, very bad and all the very inhuman. And a lot of people we catch a cruise now. A lot of people where we were more kwa somebody yesterday. Mandana your helper and wanna mekwanka, your helper and wanna only do to a man anka, only do to a man anka. I'm not here to apportion blame and I'm not here to criticize anybody. But I'm here to set the record straight. Mala ni himelo madakaya mege in one way or the other. Because when somebody one day the worst thing anybody can call you on earth is to call you a betrayer. The worst name mmadụ nwere ike ịkpọ gị n'ụwa mmadụ ịkpọ gị a betrayer. Now because no one a very example men ju echo ikwu okwu anụnwa enwe one scenario men na Bible, one incident men na Bible. Saul nke anyị mara marketer bụ Paul. Ọ bụ onye ogbu mmadụ. Ọ bụ gịnị ogbu mmadụ? Ọ nwere ebe na onye a bụ a terror to people. But a time comes in his life whereby na he encountered God on the road to Damascus. Saul wee tụgharịa wee bụrụ gịnị? Wee bụrụ Paul.
but gịnị me, it takes another person, another man that God spoke to see na jebe do otu a jebe do otu a afụ onye do otu another place kpọli ya because na gịnị me na me teacher gị ya na onye ahụ ịma bụbu Saul mgbe a na-abụrụzi Saul kịta baptize ya bagalia ya afa ka o wee mee gịnị ka o wee zawa gịnị Paul today. So that thing wee mee when Paul saw the people ọ na-egbu, the people ọ na-egbu never believed him n'ọbụgo Paul. They are still seeing him as Saul. But it takes somebody among them that they believe and trust so much. Ibia sị na na onye anụnwa unu na-akpọkwanụ Saul abụọsịkwanụ Saul na afọ ya bụkwanụ gịnị Paul. O wee bụrụ gịnị mee no nwere opportunity to rewrite the history eji wee mali ya through somebody. How will some of you feel tomorrow that na onye ahụ unu na-asị na ọ bụ betrayal, onye ahụ unu na-asị na ọ bụ Saul, that somebody that you people value so much will come out and say that na onye anụnwa abụọzịkwanụ Saul na onye ahụ bụ Paul? Because na gịnị mee aka na-ebugbu egbe mbụ tụgharịzi na-ewe ihe ọma. The body did not change, but the mindset changing. This man only yesterday has been good to a lot of people, but that good order to a lot of people expose a lot of people's weakness to this life. Because na gịnị mee ihe ahụ ị na-iji akọlụ mmadụ ọnụ si na your connection agwụgo, kedu ihe ọzọ, what is the next step for you? That is actually the connection go akwa na-ekpe ekpele. How will you feel today na onye ịma na-enyere gị aka bụ your backbone bụkwanụ onye ya bụ even if everybody fail you on earth, that person will not fail you. That person that looked beyond your weakness, beyond who you are, beyond that your weakness, that person bebe like ya go so much. Also again, when ihe ọbụla ị ga-eme today, the person ya sị mba hapụ na onye abụ gịnị onye nke m. If this kind of thing mee gị mmadụ bịa weli agwa gị okwu, how will you feel? Ladies, be warned. Na-agagharị na social media today, ya na atụ ilu n'ụba azụ, na-agagharị na social media today, monitor banụ ka somebody were ọnụ ya kwutọrọ onwe ya ka ọ sịgara bịa nụwa gị tomorrow ịbịa kpụwa alụ ihe na amarọ. Because a lot of us bụ young men today, a lot of us bụ ndị Igbo today ewelugo ọnụ ha kwutọrọ onwe ha ihe that they cannot be able to withstand the repercussion ma echilue. They cannot be able to withstand it. Ịmarọ na onye kolonu today na-eso gị, ka ọ bụ onye ịgwala okwu na-eso gị, ka ọ bụ onye ime ọkụlụ today na-eso gị. Corruption favor mmadụ ọkpọ ya breakthrough. Onye corruption favor ọ sị na breakthrough. Mala amalụ n'ụwa na ihe onye ji wee ma ka ya eji wee mahalị ya. So many people may post yesterday and be mocking somebody because na ihe mere somebody. You people did not think far about the children. You did not think far about the legacy he left for people, to people that this man has been good to. Unotogalia the scenario around. Na mock ya. How will you feel tomorrow? No nam rekano pata tomorrow. Bebeje Betrayal Ifeanyi Ubah. Goya my brother on national TV. Do you know that you will be very, very ashamed of yourself because you are never there? Ononine na walk based on story ekuleku. But nobody was a witness to the thing una accused this young man of. Ya sananya. The worst thing in ekiti on again iku ihe na gbasara gị and iku ihe na adịrọ show off. And let it be a warning to everybody to everybody that is praying for connection to the next level. When God connects you to the right people and to the right authority that matters, seal your mouth and don't expose who God is using to bless you, because that may become your weak point and that may give the enemy the leverage against you tomorrow. Be warned, everybody. Let this be a lesson to everybody. Onwe ka Chukwu na si egozie gị. Ha idea ebe Chukwu na si enyere gị aka. Ha idea very well. Protect it and protect the image of the person helping you. You never can tell. Onwe ike tomorrow ijeje commit here. Abịa wele maka ihe mere wee mụọ kwa onye enyere gị aka sị na ikpọrọ onye ayo biloson na ihe ọ na-eme. Tomorrow the person nwere ike ọma nnọzi ya ewesị gị onye ahụ iji ama aka na onye ahụ
amụọla. So biko na ihe ọbụla ị na-eme n'ụwa kaba arụzuo ebe Chukwunna si efevọ gị, kaba arụzuo ya, zụta ya mmiri, guide it with all your heart, guide with everything that you hold dear to you, because tomorrow is never assured for everybody. For you cannot drop negative comment ya asa na anya na mma niile chekọ n'ụzọ. Kodo mgbe ọzọ, ndị bye.